for interview now. Tom that ntakushes. I'm a here. I didn't two up or here. Maybe I for interview. God just this serious. Be for interview. I'm here takushes. Mama here jageza for. Abraham for interview with Bishop. Then I like gonna takushes. But one head takushes amazing. Good afternoon, sir. Yes, sir. Okay, no one ever fence no nakuko fence be for interview. Ele him na ishinga mabata na compound mad. Every no na knock of fence. Ishinga mabata na rem na compound mad ebra for interview. Eh? Sorry, I'm just feeling hit. Sorry, I'm feeling hit. I just came downstairs. Damn you, Chideka bago queen on uko shishi. No na ga fence bianga bia sogram beke. You know, I got first no uko shishi bianga bia sogram. I'm sorry, I'm just feeling heat. If you look at heat, take I wouldn't want be. If you get heat, take I wouldn't want be. You know, I got first no na go shishi. Bianga bia sogram beke. Chideka bago. Wait to Obi, or other ceremony again. Wait to Obi. But you know, Gossika, because you had the kitchen and plan and read to. You know, that fancy, like Hoshishi. I'm sorry, I'm just feeling heat. Wait to Obi, Bishop. Oh. Damn you, let he just from Becca. You were Bonagi. And therefore, 28. 28. Give me the word again. I could go shishi na aga fence. No, I'm going to say my building. Then the word again. I could go shishi na aga fence. And when that I was okay, Babatanga on rock. Nabem can no now. Come go see He not beg. I have to phone now like a pilot of last. I come and how labor back up at you. I could do. I have put on. My goodness. Okay. Jehovah more. Enya krotunga ke bakalata ko hono beslata to ko ga hante no rotunga ko cha to na side unu mere imege meeting no mo na committee no mo krobia ha enya wa paka na bage alingo broko wa paka na bage branga betiri maka na drop all that one phone no drop oya Tata ho bianga bia bere makanaba. Let me the knock a hanga wardrobe, branga bere makanaba. Onye riri. Ki United gan eje ihe by this time. When he No, I just finished work. Awara ya bagage. Enye no gad no bega. Eno na akụkụ ukwu osisi bịa nga ewere bekee bịa sụgara m ọwara ya gbaga gịnị ka ịrụ ha ana m alụ ọrụ oyibo ịrụ ya wụcha ọrụ oyibo I'm working with military. Tele Rosanna ese I'm a military chaplain. Ewo military me I wrote a plane. Tele Rosanna. It went one yen alo. It went one yen alo. Who is telephone? Say 1 minute wrote a plane. Yes. I went on a canamo. Kaka Panoganamu. Mba, mo pa ba kamu.
Where got the phone on? God bless you. They said, "Mother, God bless you." Lord, yes, God bless you. No, I'm working them gafeketa. Yes, God bless you. Is that baby? I need one. Madam, I work in the office. Is that I'm a baby? chap. I don't speak grammar. But I need web. Anye, it's so high, baby. I saw me buna. I'm wear special duty. Ah, Mm. you want yami? Let his take when you chaplain name. Yes, now I work under chaplains. The three sisters. We have the military, the police, and the navy. So I work under the military. They're training their sisters. Yes. Why do many sisters in the training? One can talk or Lord, and one can I talk Loma. I thought me people. And one year gay Luli Meha. The water even call like I were three sisters under military. The police, the military, and the navy. I never had the three sisters because we work together. Can how will why? Mba now no here will force all our terms and terminology. Ka I say me asu no one. Okay. So I will Reverend Father name Army. I'm a priest. You can call me a priest or a prophet, anyone. Pagebe. Mess up now. We so eager discipline him. Under 10 minutes, I should address again now. Huh? Under 10 minutes, I locate your address. Ah. Mm. Kama ni hao la mmenanga gabadi hapo nganiru. Gavana Yurun Sawadoro. Akwe wen pampara ge ba he beranga. I what time now? No, Sawadoro. Okay, well. Haha, brother. Godson. Sharp Brother, Lieutenant Godson. Huh? Sharp Lieutenant Godson. Otele Rosanna. Chapu Lieutenant Gossin. Yes, no nyalo. Owo corporal, owo sergeant. I'm a lieutenant. Senior officer. Yeah. Kawo kulegwe mba he bra wa mega kwam call na. Brother Chap, Lieutenant Gostin. Brother Chap, you want your bear well you well. I'm on Anambra State. Give it an Anambra State. I'm about a bagan. Okay, sir. A bear, brother Chap, a bear na bagna, sir. Or Rofia. A bagan and were 9 villages. Ibatan and a bagan or Rofia. Under the 9 villages. Brother Chap, a therefore, brother. Add him 28. Brother Chap, nena na godendo. Nemaka, the manana manos. Help, brother Chap, how will you win? Donna. Guinea buru, guinea Obagote na age now. Obagote na age. Guinea buria, brother. I wonder if a bully he just died on his own. Obagote na age. Ola braya water. Mana before wakwala na time yezubego. Oka warono. Okay. Brother Chap. On them more Jaka those ancestors of people na ezinụlọ. Ke otu ebiburu ebiwu all about Otete how ancestors of people here now. For him, a man that no galenwu.
ndị be anyị na-aka nka. Nna mụta ya dị 103 years. Nne mụtalụ nna mụta my dad dị 103 years. Then the mother dị 112. Nyanwa dị 92 wee. So ndị be anyị na-aka nka ọfụma. Okay, brother Chap, ewele iwe, ọ bụ a slip of tongue nda. M chọrọ ihe m ga ihe ọbụla m debe ihe awụ ihe m ga-eji mata onye win case. Na. Ị nwere gaa n'iru. Okay. Ọnwụ mmụọ nsọ na ezinụlọ. Brother Chap, ụmụnne gị ọ dị ole? Anyị dị 6. Anyị dị 7. Ụmụ nwoke 3, ụmụ nwaanyị 3. Brother Chap, imele nwoke na nwoke mbụ. Gịnị bụ nwoke na nwoke? Mmekọrịta nwoke na nwoke ọ taala gị mbụ, brother? Ụdị ife adịrọ na be anyị, mana alụ ka ọgwụ. Brother Chap, iji ata nwa? Ada m atara nwa. Although ha na-abịa na school, mgbe anyị nọ military school ha na-abịakọta ya dị eme ụdị ife. Brother Chap, ihe m jụrụ gị iji ata nwa, ịtala nwa mbụ ihe m jụrụ gị? Ọ na school, ọ bụ ọzọ kịta. Nwere mgbe ị tarala nwa, ajụ m gị mgbe ọwụ. Brother Chap, akpasịla m iwe, biko. Ekwe mana ihe a ga-abara ihu akwụkwọ dum. Ka eme n'ihe a, enwe mba mbara gị. Brother Chap, iji ata nwa? Atarụ. Atala gị mbụ, ịtala ha mbụ? Ofu nta. Ofu nta ka ị tara? Ịta complete? Mba, ma ọ nwụnwụ, so nke a gafego. Okay. Brother, ọta ofu nta nwa. Brother Chap, iji okpu taa? Ọta wite okpu. Brother Chap, ma nri echi? Well, ana m esi nri ọfụma. Ka ebe isi na watch anyị, Brother Chap? Anọ m now na Abaga. Onwere mgbe ị gbarala ara? Ka etu ị gbala. Mmadụ eyi ara ọgbala gị before, Brother Chap, ara ọgbala gị? Mba. Bishop, wetuo onu, ị na-abala m mba? Mba, ọwụ gawo to voice, ma enwere m high voice, ewele iwe. Aka m asịkwa. Ara agba anyị. Ewele iwe, sir. Don't ewele iwe. Brother Chap, ịtawa nwa eji anyụ? Echetazikwa m mgbe ihe etego, mana ọ kwesịrị. Nke a ngwa na gị, nke na-ajụkwa m ya ọzọ. M jụrụ ọnụ gị wa ajụjụ, Brother Chap, iji anyụ? Brother Chap, ego enyele mkpu ị na-eti? Ada m eti mkpu. Brother na-ekwechiri na onyonyo ma ọ ga-enyo. Kwechiri brother n'ime Chineke. Brother genotype gị? Elotezikwa m. Ị ma ahụ genotype gị? Echetezi m. Akụrụ gị egbe n'isi, Chineke agba gị ọkụ. Nsị mba, God forbid. Elotezi m, Bishop. Ị ma ahụ genotype gị? Akụrụ gị egbe n'isi. Ihe anyị matters anyị ji na tebụl dị much. Elotezi m. Matters.
Enough Medugri gate the matters n'aka. Imana, Enough Medugri gate the our matters. plan was 2027. Go get still ready. So we are having a lot of offices sign out. Brother Chap, my where's My teeth is okay now. my where's again, my where's boy, here next my where's of ma. I want to come on my web brother. Mba. Okay. Nwaanyị na-achọ ga-esi Nigeria ka ọ ga-esi obodo oyibo. Nke ọbụla Nigeria dị ma obodo oyibo dị mma. Ọ ya kpọọ nọmba gị. Okwe mana ihe anyị mere ebe a ga-aba na soshal midia niile. Nsogbu adọrọ. Ngwa kpọọ nọmba gị. 070 60 73 26 73. Ọgwụla. Mkpọkwu ọzọ. Mba akpọsịla.